Onye isi ndị IPOB a na-akpọ Simon Ekpa bi na mba Finland ekwuola sị na nnukwute ahụ adịghị Nnamdi Kanu n'ụlọ mkpọrọ nke ndị DSS ebe ọ nọ. O kwupụtara nke a ụbọchị Fraịde 18 nke ọnwa Ọgọst anyị nọ n'ime ya. Ekpa kwuru sị na Nnamdi Kanu kpọkuru ya ha abụọ were nwee mkparịta ụka nke ọma. Kanu were gwa ya ka ọ gwa onye ọbụla ka a na-etinye ya n'ekpere mgbe ọbụla. O kwuru sị na Maazị Nnamdi Kanu gwara ya ka ọ gwa ndị niile na-eso ụzọ Biafra ka ha rapụ ịda mba ma kwenyesie ike na Biafra maka na ya nwa bụ Maazị Nnamdi Kanu kakwusi ike n'ihe gbasara Biafra. Ekpa kwuru sị na Nnamdi Kanu jikwazi ohere ahụ were gwa ndị IPOB nakwa mmadụ niile ka ha rapụ ịdị na-ege ndị ọkaikpe Maazị Nnamdi Kanu ntị n'okwu ọbụla nke ha na-ekwu na ọ bụ asị asị, ma ha gba mbọ na-ege sọ naanị ahụ Simon Ekpa ntị n'ihe nke ọ na-ekwu ma na-esokwa ntụziaka ọbụla nke ya ga na-enye were luo mgbe ọbụla Maazị Kanu ga-apụta n'ụlọ nga. Ogbu onye akpa ntị were na-ajụzi gị nwa bụ onye na-ege m ntị, kedu ebe nke ịkwa akwụ? Ị kwenyere n'ihe ndị a Simon Ekpa kwuru ka ị kwenyere n'ihe ndị ọkaikpe Maazị Nnamdi Kanu kwuru? Anyị niile ma nke ọma na Maazị Nnamdi Kanu apụtabeghị were ọnụ ya ma kwuo ihe ọbụla n'onwe ya. Achọkwaziri m iji ohere a were kọwapụtara ụnụ ka o si akpọtụ na mba Niger Republic. Ndị ECOWAS adịgori nkwadobe ịwakpo mba Niger Republic n'oge na-adịghị anya dịka ha siri kwekọrịta n'ọgbakọ nke ha mere na mba Ghana. Onye isi nchekwa ndị agha nke Naịjirịa a na-akpọ General Christopher Musa ya bụ onye nọchitere ndị Naịjirịa na ya bụ nzukọ nke ha mere n'ala Ghana. O kwuru sị na ọchịchị onye kwuo uche ya bụ ihe nke ha kwadoro ọfụma ma ha ga-agbakwa mbọ ịhụ na ọ ga-akwụdo chimchim. N'otu aka ahụ, ndị mba Niger Republic ka kwụsịkwa ike n'ihe nke ha na-ekwu na ndị ECOWAS nwa buru agha wakpo ha n'ala ha na ha ga-eji iwe na ọnụma were sụọ ha akwụ n'ụdị ọbụla ha chọrọ ya. Ndị Igbo kwuru sị na onye be ya na-agba ọkụ adịghịkwa achụ oke, na a na-esikwazi n'ụlọ amara mma were apụta n'ezi. Mkpụrụ ụbọchị ole ma ole gara aga anyị niile nụkwara ka ndị omekome si wee gbatuo ụgbọelu nke ndị agha Naịjirịa, ka ọ bụzi mkpamkpa nke ndị Boko Haram na-akpa na mba Borno steeti nakwa Northern steeti dịgasị iche iche, ka ọ bụzi ego nke na-adịghị adị iji were zụta mmanụ eji akwụ ụgbọala. Ebee ka anyị ga-esi wee gụba ghara ibe ya? Ihe Naịjirịa bụ n'isi n'oge ugbu a karịrị ọgụ nke ha na-akwado ịga na-anụ na mba Niger Republic. Ogbu onye akpa ntị chọkwaziri ka ị mara na ọ bụrụ na ndị ECOWAS emesuo ọgụ nke ha na-akwado, na ndị izizi ga-atakute ya aja ga-abụ ndị ala Naịjirịa. Echefukwana na ndị Hausa na ndị Niger Republic na-eme nwanne dịka agidi na akara. Ọ bụ ya ga-eme na ndị Hausa ga-ahụ ya nwa ọgụ dịka iji ọgụ wee kpochapụ ụmụnne ha. Nke a ga-eme ka ha malite igbu ndị Igbo nakwa ndị Yoruba ha ga-ezute n'ugwu Hausa ọbụla. Na nchịkọta akụkọ, achọrọ m ka ị soro m jụọ ajụjụ ndị a. Kedu ihe bụ ndabere nke ndị ECOWAS ha jiri chọọ ịwakpo ndị Niger Republic? O nwere akụkọ nke ị na-anụ na a na-egbuchasị ndị niile bi n'obodo Niger Republic? O nwere ka ị siri nụ na ndị Niger Republic na-ebe akwa ma ọ bụ na-eme mkpesa dị iche iche gbasara mwere ọchịchị nke ndị amị were n'ala ahụ?
chata mgbe ha were ọchịchị bụ ndị amị onwego ka isi nụ na ha kwuchisiri n'okporo ụzọ na-eme mpụ dịga iche iche. Ọ bụrụ na azịza gị bụ mba na onwebeghị ihe dị otu ahụ ị nụrụ, kedụzi ihe mere ndị ECOWAS jiri foro ntutu ha taa na ha ga-awakporiri ndị mba Niger Republic? Ọ bụ nke a ga-egosizi gị na e nwere nnukwute nkwa ndị ọcha kwere ha jiri na-eme tụtụ gaga niile a ha na-eme iji mejupụta ebumnobi ndị ọcha ma hapụ ebumnobi ndị Afrịka bụ ndị ha na-achị. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.